Ndị be anyị ekele m unu. Akụkọ ụwa nke a si n'ụlọ ọrụ Amalinze Igbo Educational Program website wee na-abịara unu. Ya bụ ụlọ ọrụ maka mwelite ọmụmụ asụsụ na omenala Igbo. Onye unu na-anụ olu ya ma na-ahụkwa bụ Amalinze JJ Azị. Ama mgbasa ozi nke a bụ ụlọ akụkọ ozi ndị Amalinze nweburu na mbụ ma bidozie ugbu a wepụtaba ya n'ịntanetị ka ozi wee na-eru onye ọbụla ntị. Ụlọ ọrụ mgbasa ozi nke a bụ maka mgbasa ozi ihe gbasara ndị Igbo nọ n'ebe dị iche iche n'elu ụwa nke a. Ụlọ ozi nke a bụkwazi maka ịkụziri ụmụaka anyị ya na ndị na-etolite etolite asụsụ na omenala Igbo. Ihe nke a bụ maka nkwalite ọmụmụ asụsụ na omenala Igbo. Anyị ga na-ewetara unu emereme ndị Igbo nke emere n'akụkụ ụwa dị iche iche nke ndị Amalinze Igbo Educational mara maka ya. Anyị wee were otu ihu a wee na-akpọku ndị Igbo niile n'ebe niile chọrọ ime emereme ka ha biko kpọtụrụ ndị Amalinze Igbo Educational ka ha gwụchaa ozigbo. Unu ga-enwetakwa ọnụọgụ igwe eji ekwu okwu, ya bụ fon nọmba ya na email adreesị anyị nke edepụtara n'ihu onyonyo. Lee ya ugbu a. Biko unu ga-eji nke ahụ wee kpọtụrụ anyị mgbe ọbụla unu nwere emereme unu chọrọ ka ndị Amalinze wepụta. Anyị nwegasịrị ụlọ nta akụkọ n'akụkụ ụwa dị iche iche. Nke a ga-eme ka ozi si ebe dị iche iche ruo ọnụ ntị ozigbo ozigbo. Anyị ji maka nke a na-asị unu ndị be anyị gbaranụ chere akụkọ anyị. Nke dịkwa ka ibe ya bụ na anyị hụrụ na enwegasịrị ụlọ ozi ndị Igbo ndị ọzọ dị ebe dị iche iche. Ka ọ dị otu a, ụlọ mgbasa ozi Amalinze Igbo Educational na-esetịpụrụ ụlọ ọrụ ndị ozi ndị Igbo ndị ọzọ aka ka ha biko tinyekọta isi ọnụ mgbe ọbụla ọ dị mkpa ka e were kpapụta ụbọbọ dị ukwuu maka ọganihu na ọdịmma nke ndị Igbo. Maka na ndị be anyị na-asị na anyụkọ mamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Igwe bụ ike, ndị be anyị ọkwa na ya. Anyị jikwa ohere nke a na-asịkwa ndị Igbo dododo ka ha na-emekọta ihe ọnụ mgbe ọ bụ na ọ dị mkpa, maka na ndị be anyị sịrị na ọ bụ nchekọrịta ka egbe ji ekwu okwu. Hey! Anụrụ m ụdị ya. Unu kwara ụdị egbe a? Eye, ọ bụ nchekọrịta mere egbe nke a ji wee kwuo okwu. Okwu na-aghọta ihe m na-ekwu. Ndewonu. Ka a na-agakwa n'ihu. Ndị Amalinze na-ekelekwa ma na-asịkwa ndị ụlọ mgbasa ozi ndị Igbo ndị ọzọ a ha biko deje maka ezigbo ọrụ ha na-arụrụ ndị Igbo. Anyị na-ekele ha maka na ndị Igbo na-asị na deje na-adị ndị ọrụ mma. Ndị Amalinze Igbo Educational chọrọ ịgbado anya ka ahụ na asụsụ na omenala Igbo na-erute ndị Igbo niile nọ n'akụkụ ụwa dị iche iche aka, ka asụsụ Igbo wee site n'aka fere aka ma dịgidekwa ndụrụga ndụ wee ruo mgbe ebighị ebi. Anyị na-agba mbọ ka ahụ na asụsụ Igbo gbara mkpọrọgwụ n'ebe niile ndị Igbo bi n'elu ụwa nke a. Ọ bụ gịnị ka ndị Amalinze ji agbara mbọ nke a? Ngwa geenụ ntị. Ndị Agalaba
nnyocha na ntụle maka ihe gbasara asụsụ na omenala nke ndị otu na-elekọta ụwa niile anya a na-akpọ United Nations ebuola amụma na ihe dịka afọ 50 na-abịanụ na asụsụ Igbo ga-ala nwụọ pịị. Ha sịrị na ihe kpatara nke a bụ na ọtụtụ ndị Igbo ejizikwa asụsụ ha wee kpọrọ ihe. Ha kọwapụtara na ndị Igbo adịghịzikwa asụ Igbo ma ọ bụ kụziere ụmụaka ha Igbo. Ha gara n'ihu na-asị na ọtụtụ ụmụaka Igbo anaghịkwa anụ Igbo ncha ncha. Nke a wetara na asụsụ Igbo agaghịzikwa esi n'aka fere aka. Etu ihe dị otu a, ajụrụ m ụfọdụ ndị ajụjụ ihe gbasara asụsụ Igbo. Biko gerenụ ntị ka unu nụrụ ihe ha kwuru. Kedu ka isi hụ maka asụsụ Igbo ndị be anyị na-azụ maka ụmụaka ihe ebe a adịghị anụ Igbo? Kedu ka o si wee dị gị? Ka esi wee hụ ya? Ọ bụ ife na-ewute nri nne anyị na-amụ ụmụ anyị n'obodo anụ anyị da-asụ ofe asụsụ anyị. Eji eme ụlọ chọta na ụmụ anyị nọ na Lagos adasụleli anyị asụsụ Igbo. Anyị ga-akaba arụ ọ bụ na anyị chọọ ka omenala anyị dị ọfụma, anyị ga na-asụrụ ụmụ anyị asụsụ maka ọ bụ na asụrụ asụsụ omenala adịrọ. Biko nna adaalụ. Kedu ka isi hụ ọdịda asụsụ Igbo na-ada n'ụwa niile? Ọ dị nnukwu mwute. Ọ na-ewute m nnukwu, nwanne m nwoke. Ọ na-ewute m nnukwu. Ka o nwere onye jụrụ ajụjụ ụnyaahụ, ọ sị na ihe na-ewute ya bụ na ụmụaka anyị bi n'ala Igbo na ya na ndị bi na Lagos ụmụaka sị na ha anaghị anụ Igbo. Kedu ka isi wee hụ ihe nke a? Ọ bụ ihe jọgburu onwe ya. Ọ na-eme ifele. Ada, kedu ihe ọ dị gị ga-eme ka ọ wee na-ewulite asụsụ Igbo, ka ụmụ nwoke anyị mụta asụsụ Igbo ya na omenala Igbo? Kedu ihe a ga-eme? Ihe a ga-eme njiri nne na-atụ alụ ahụtụ anya ọfụma maka na ọ ga-emebila anyị ihe ya na onwe ihe a ga-eme na o ya esi n'ụlọ mkpọrọgwụ ya n'ime ezinụlọ maka na ihe asị ọha anụ Igbo ị na-asụrụ ya gụvụ nne ya nwatakịrị ma ọ bụ nne ya esugoro ya ịsụ ụlọ onwe gị, ịsụ ụlọ onye gị na ya nọ n'akụkụ. Asụsụ ka eji ama ndị. Nsogbu enwere n'ime anya gbasara asụsụ obodo sitere aka nne na nna, maka nna na-akụziri nwa ha asụsụ Igbo ma ha pere mpe, ha nwa ga-asụ ya na-eto. Anyị nwa bụsị ka anyị na-afụ ha n'ụlọ ụka o bukata ibu ọ bụrụ ihe dị ka awa na abụ ma ọ bụ ịtọ n'izu ụka anyị fụrụ ha, ma ha na nne na nna ha nọ n'ụlọ. Ya bụ na anyị na-agbasi mbọ ka ndị nne na nna, o nwere ndị ngafe be ha ka mbịa na obodo n'ụwa ụmụ ha naghị asụ ka m bịa na Igbo ejụọ ha sị na ụmụ ha amaghị asụ Igbo chaa, mana ha abụọ bụ ndị Igbo. Kedu ka isi hụ ihe nke Igbo ọ ga-ala ala? Iji kwuo eziokwu, ọ na-ewute m rinne ma nje na ezinụlọ ọbụla na Amerịka bụ ezinụlọ nne na nna bụ ndị Igbo, ụmụaka a na-asụ sọsọ oyibo. Ọ na-ewute. Ejụọ nne na nna si na ha chọrọ ịmụ, mana nwa m karịa m waa ụwa. Onye ọ dịle ekụziri ụmụ ya Igbo nne na nna ha na ụmụaka bi. Anyị hụrụ na obodo Amerịka na ụmụaka Igbo anaghị asụ Igbo. Ọ jọgburu onwe ya. Nne ọbụla na nna ọbụla ga na-akụziri ụmụ ha Igbo, ewerekwana ha mara ibe ha si wee pụta. Ọ dị njọ nke ukwuu na nwata ama anụ Igbo ife ule ka ọ bụ. Obodo dị iche iche na-asụ asụsụ ha, mana ndị Igbo anaghị eme nke a. Ndewo. Nnọnụ. Eji m aka na unu anụgụkwa ihe ha kwuru. Biko, a sịrị onye mara asụ ya sụọ n'ikwe, onye amaghị asụ ya sụọ n'ala. Ọzọkwa bụ na ndị Igbo na-asụkwa asụsụ Igbo na Bekee nke bụ egwu agwara ọgwa a na-akpọ Ingiri Igbo.
ndị otu nke a na-akọwakwa na-ekewa asụsụ Igbo onye Igbo sụrụ ụzọ 10 na ụzọ 6 n'ime ya bụ Bekee. Ha wee na-akọwapụta na ọ bụ otu ahụ ka asụsụ Igbo si efu ntakịrị ntakịrị. Ndị Amalinze wee na-asị Chineke ekwekwala ka ngwere gbaa ji. Anyị wee na-asịkwa ọzọ na anyị agbago chere ya aka mgba. Anyị na-ekwukwasị na nke a agaghị eme. Ndị Igbo na-asị na ọ bụrụ na agbaghị ụzọ were mgba na ọ naghị echi. Onye hapụ ihe o ji ama mma alụọ. Ọ bụ asụsụ Igbo ka ndị Igbo ji ama mma. Nke a butere na anyị enweghị ike ịhapụ ya ka ọ lụọ. Maka a na-akọwa na ọ bụrụ na asụsụ onye fuo, ọ bụrụ na ndị ahụ adịghịkwa ọzọ. N'ọkwa na asụsụ mmadụ bụ na ndị ahụ ka bikwara ndụ n'elu ụwa nke a. N'ihi nke a, ndị Amalinze Igbo Educational ebidola ịlụ ya bụ agha nke ụmụ anyị ka eji dị ndụ. N'ịkwado mwelite asụsụ Igbo, ndị Amalinze wepụtara ọtụtụ DVD eji amụ Igbo. E mere DVD nke ahụ nke ọma na ụmụaka na-amụrụ ya onwe ha. Ka DVD ahụ si wee dị mma bụ na ndị na-amụ Igbo ga na-anụkwa ma na-ahụkwa ihe ha na-amụ n'anya. Ọ bụ ya ka atụrụ ji wee sị na o nweghị ihe ka ile anya. Otu ahụ ka ọ dịkwa mgbe Nshịkọ na-aga ahịa. Ọ jụọ nwa ya sị ma ọ chọrọ ka ọ zụtara ya anya ma ọ bụ ka ya zụtara ya ntị. Nwa Nshịkọ eche ntakịrị ka ọkọ n'isi gagharịa nọọ ntakịrị na-achịgata azụ wee sị nne ya biko ya zụtara ya anya maka na ihe anya hụrụ na ntị anụla ya. Ọ bụ n'otu ahụ ka ndị Amalinze Igbo Educational ji wee wepụta ọmụmụ asụsụ Igbo nke ndị na-amụ Igbo ga na-anụ na ntị ma na-ahụkwa n'anya. Ndị be anyị, ọ bụ n'ebe a ka ngalaba ozi nke a bịara na njedebe. Ozi anyị nke a bụ maka ka unu bụ ndị na-ege anyị ntị mara ebe anyị debere isi. Maka na ndị Igbo na-asị na onye nọ n'agụ na-efe aka na amaghị ma ọ na-asịsị bịawa ka ọ na-asị gbalaga. Ugbu a unu ahụgo na ndị Amalinze nọ nso na-efe aka, ya bụ unu ghọtara na aka ahụ ha na-efe bụ unu bịawa. Ị hụla ya, ọ bụ bịawa, ọ bụghị gbalaga. Unu nso mara nke anyị na-eme. Anyị ga-ewetara unu emereme ndị Igbo na akụkọ ozi na-abịa n'ọdịnihu. Anyị ga-ewetakwara unu akụkọ ihe ndị Igbo mere ebe dị iche iche. Ndị be anyị nọ, ọkụkọ si na ya labara ụra abụghị na afọ ejugo ya, ma ọ bụ ka ọ sọpụrụ iri ihe ya ahụghị anya. Ka ọ dị etu a, Amalinze jeje azị na-asị unu birikwanụ.